Onye nna alụ n'obodo a, Chris. I'm not going. I can't get meet here. I don't possible. If you're there, I'm not mother. In Abuka, we believe Bogada. How can we believe Bogada metal of footballs in Okuzu? How come metal of footballs in Okuzu? Whatever we believe Bogada or metal of footballs. For country banye odegunwa onu mo kemere gi na ebubu nwa bia no wa goribe na kwa for country amugogu azengi goribe na for country mu ga mu maka na eziokwu nna gusokwe n'ibe eji abamba ọkwa anu tajiri egbe no mgbu ya na awo for country na ebe odegwu ọkụzi ibiribe ogada ọkwa na ọkụzi ibiribe ogada for country needs to believe. Yeah, Odegunwa, onu mo kenere giri nebubu. For country, onu mo kenere giri nebubu. Odegunwa konye bulebu no busigo for country. Asendo ya dele gimma. Ebisi wete ya wibe maji kulu maji. For country na no even nebu. Asim ebisi wete ya wibe maji kulu maji. Ọchọ nke ọ ga-eme ga ọdachi ekwekwenye ya onye ọbụla si isi gụ na awa aja nke ihe ka ọ ga-eji chi nwanne m enugo for country onu m okenere gị n'egbugbo eziokwu na-ekwenu bụ chi nwa Enugu ịbụkwara nwa Enugu bịara Ọnịcha to ọkwa nwa Enugu Ọnịcha wara anya ọ bụrụzie nwa otu ịmakwa na o bu anya na-agba were kparịrị onwe ya maka na diochi ọwụna dara ibi wo obere na-agbakọ ovu arie nkwụ ọkwa ịma na diochi ọbụna dara ibi wo obere na-agbakọ ovu arie nkwụ o ji abụ onye ibiri gbo nkwụ obe na-agba ịbụọ ịmakwa ibe nji ikwu onye bụ ibe maka na iwu onye ofe otu bịazie n'otu weto ịmakwa na anya na-abọ ka ibu akparịrị onwe gị ịwara anya n'Enugu bịazie eri n'otu ndị otu wee wakwa oge anya taa Odegunwa na ọnụ m ekene gị ị na-anụkwara ife m na-ekwu asị m na onye adịrị gị mma Odegunwa na ọnụ m ekene gị asị m na onye adịrị gị mma ịnụgo ebe ọ bụ na ijele Chukwu kere ụwa ga-ebu oge ụzọ kpele gị azụ mgbachi ile na ọnụ m kenere gị n'egbugbo asị m na ọ ya adịrị gị mma mgbachi ile ekenekwukwa nke ọzọ asị m na ebe isi weta ibe iji mere ma ọgọ mmaji kwuru mmaji ị na-anụkwara ibe m na-ekwu asị m na oyi adịrị gị mma maka na ibu n'ilu na ihe ebute ibe ọma ị na-anụkwara ibe m na-ekwu nwoke m oyi adịrị gị mma oyi adịrị gị mma oyi adịrị gị mma ekenekwukwa nke ọzọ na-ekwu ya jide maka na onye asị jide ka o ji maa na nke ọ na-eme amaka onye asị hapụ ka o ji ọma na ọ na-akpa alụ mana asị gị jide ka iji nwoke m mgbachi ile ekenekwukwa nke ọzọ azụma ngalaba anyị na-abụkwa anụm mbụ ị na-agba Odegunwa na m kene gị onye buchi Flesha Mr. Flesha ị na-abụkwa dị onye a na-ekwu ọkwa Mr. Flesha ka a na-ekwu okwu ya Odegunwa nwa ka nwa Odegunwa na m ekenekwukwa gị ọzọ
asị m na oyi adịrị gị mma ị na-anụkwara ibe m na-ekwu nwoke m preshọ be anyị na nkere ngwa gị eziokwu na oteji iriwere ego a na-ajụjụ m na-ajụzi biko bụ na ego ọgbadoro akwụkwọ ka m jụọ ajụọ maka na o rigidere ego ụbọchị m bịara bedde bụ ịnakwa ụbọchị m bịara bedde bụ na iji ego wee saa m arụ ajụjụ m na-ajụzi bụ na ego ọgbara ndụ ka mmalị bulion van be anyị ana m anụ nri na-ekwu resie ka m jụọ gị ajụjụ odegwu nwa nwere onwe gị aṅụrị maka na oge m gwabara ụmụ ikorobịa be anyị a sị m aba malịkwa na ọkwa ibe ọbụla ihe eme n'ụwa ka obi dịgo mma biko bụ ka gwa ahụ ma ejawa ibe nwata chọba odegwu nwa na nkanụ ọnụ m okenere gị n'egbugbu nwata chọba ibe ọbụla ịmụ ya eme o ji adịgo mma biko ma enyawa ibe ọ bụrụ na nwa ka ị ga-akpọrọ ka obi dịgo mmadụ anyị gụkpọrọ ya gbawa ya bụ nwa ibe ndị ike onye nwe ibe ibe ọbụla ị ga-eme n'ụwa ka obi dịgo mma biko bụ ma ele ya nwata chọba nke ya osisi atụrụ anya ọdịda ọkwụrụ ka ọkwụ nke dị ndụ ejere ihe olu onwe ya odegwu nwa ọkwa osisi atụrụ anya ọdịda ọkwụrụ ka ọkwụ nke dị ndụ ejere idala onwe ya nwata chọba ọ bụghị ibe ya bụrụ itoto ibe itoto na-aza ọ bụkwa nwata chọba nke ya osisi pụtara ibe ma ibe ị gwara mgbe ebe osisi atụrụ anya ọdịda ọkwụrụ ka ọkwụ nwoke m odogwu nwa ekene m gị oyi adịrị gị mma ụbọchị ndị abịa na nkanụ ndị nkanụ ya bụ na mụ abatago na mụ wu ichoku nwa na nka ụbọchị ndị abịa na nkanụ ndị nkanụ ya ekweta ụbọchị ọ bụ na m na-ebu ebube bụrụ mpụ ụbọchị ndị abịa na nkanụ eziokwu na m na-emere ndị nkanụ mmanwụ mmecha ya ndị nkanụ niile ya ekweta na ndị na nke ududo nwere ihe ba na-emekwa obodo ọbụla nwere omere na ba na-emere onwebe na nke ududo na anyị na-ekwu okwu mmanwụ maka na eziokwu ịma na ihe nga na-ada eri ehi nga na chacha maka na agwọ bụ na na-ada obi ike gụrụ onwe ya n'osisi odegwu nwa na m ekene ụnụ niile na ofu asị m na oyi adịla anyị mma onye jide nwoke m gekwe ntị ka m gwa gị ibe ọ bụ ichoku nwa na nke nọ n'ọgbọ nwoke m jide asị m gị lekwa anya na o nwere akwụkwọ ndụ na-ene anya maka ilebe na-enere anya maka basị na ị na-agba n'ọgbọgbọgbọ onye jide ọkwa m ekene go mgbachi ile kene gheri ọfụma odegwu nwa bisa mmanya aka ebisa nye aka asị m n'ego ka okere ya bụ ọgbọ ka o soro ibi ejeri ilele ya adịrị anyị mma ise